Igbo auxiliary verbs. There are two main auxiliary verbs in Igbo. They are na and ga. In this lesson, we will learn how to use those two auxiliary verbs. I will also teach you other lesser known auxiliary verbs. Let's start with the auxiliary verb na. Na is the auxiliary verb that indicates present participle or present continuous, if you like. So the way it is written is na hyphen a or na hyphen a. The choice of na a or na a will depend on vowel harmony. If the main verb has heavy vowels or if it has light vowels. For example, Mary is dancing. Mary na agba egwu. Ba is the verb for dance, and here it has light vowel a, so we say na a. Mary na agba egwu. John is going to work. John na aga ọrụ. Mary is eating. Mary na eri nri. Mary is drinking water. Mary na aṅụ mmiri. The second auxiliary verb is ga. Ga is the auxiliary verb that indicates future tense, and the syntax is ga hyphen a or ga hyphen a. So previously we saw the use of na. Na always goes with hyphen. Same thing with ga. Ga also always goes with hyphen. So na and ga are the only two times you see hyphen in written Igbo. Hyphen is never used elsewhere except with the auxiliary verbs ga and na. Let's take some examples. Mary will dance. Mary ga agba egwu. Mary will dance. Mary ga agba egwu. John will go to work. John ga aga ọrụ. Mary will eat. Mary ga eri nri. Mary will drink water. Mary ga aṅụ mmiri. Let's look at the auxiliary verb see. See is the auxiliary verb for manner. Examples: this is how we do it. Otu a ka anyị si eme ya. Eme, me is the verb for do, so it is the main verb here. See is the auxiliary verb helping the main verb. Otu a ka anyị si eme ya. This is how we did it. Otu a ka anyị siri mee ya. Otu a ka anyị siri mee ya. Siri takes the past form here. Si, siri. How is it done? Kedu ka esi eme ya? Kedu ka esi eme ya? How is she going to do it? Kedu ka o si ga-eme ya? How is she going to do it? Kedu ka o si ga-eme ya? Another auxiliary verb is G. G is the auxiliary verb for reason. So let's take some examples. Why do we do it? Gịnị ka anyị ji eme ya? Why do we do it? Gịnị ka anyị ji eme ya? What is the reason why we do it? Why did you
do it? Gịnị ka ijiri mee ya? This is past. Gịnị ka ijiri mee ya? Why is it done? Gịnị ka eji eme ya? Gịnị ka eji eme ya? That is why she did it. Ya ka o jiri mee ya. Ya ka o jiri mee ya. The fifth auxiliary verb that I would like us to look at in this lesson is where. Where is the auxiliary verb for result? Example, and they were filled with the Holy Spirit. Ha wee jupụta na mmụọ nsọ. Ha wee jupụta na mmụọ nsọ. And people clapped for him. Ndị mmadụ wee kụọrọ ya aka. Ndị mmadụ wee kụọrọ ya aka. Okay? Ngwan ka ọ dịnụ. Bye.